nwoke na-anụ nwunye m chọrọ iji aka wee tigbuo ya. Ofe nwoke sị m na ndị anụlụ nwaanyị ya na ya na-abụ wee bili na fada ebikwa ọfụma ahụ ịghọtago, mana ya na-alụ ọlụ na ebe a na-alụ ọlụ dị very far from ebe fabi ya na-agba moto were eje ịghọta kịta. So kwa mbọsị ya pụọ ọlụ, nwunye ya na-akpọta ụmụ nwoke n'ụlọ na ya mụrụ o mesie mụọrọ ofu nwa nwaanyị. Ọ sị bụ na ụmụ nwoke na-abụ ka ya na nwunye ya na-akwụ ya jebere ọlụ, nke a bịasịa na ụtụtụ ọ na ebe 11, nke ọzọ abịa ebe 1 na ebe 3 because before ya abata ọlụ nọ na-akụsị 6, mgbe ụfọdụ ya atọ na trafik. So na nwunye ya maara and oge ọbụla ọ na-akpụ ya na fon akwa ịghọtago. Ọ sị m nne ihe a na-eme na ya mụrụ ndị nebo wee bido wee gwabịa maka na wikendi ka aja nọ n'ụlọ ya ajụ onye ọ ga aka ga ọkpa ya agba ya nkịtị. Olu one day ya ejesie ọlụ na-abata na that day na-arụ yabalị ya n'ụlọ ọlụ ya wee move wee natabana ya gwara nwunye wee meetie one of the guy n'ụlọ na etie die ife na eme dị mkpọtụ na agata gafelu akwa ịghọtago baalụ nwa chie n'ụlọ bifo ya apụta ọbụna nwoke agaghị iru. Ọ sị m nne ike kwụla ọtọ gwa ya na ife ama ebu na akpọrọ adị ya nwaanyị jenene ike ama ma ya nwamụrụ ya ọ bụrụ n'eziokwu na onye nwamụrụ adị ya nwaanyị ya wee gba nkịtị wee sị na nwaanyị abụrụ nwaanyị ya na mmadụ ga-amụ nwa ọzọ mụọ etu o si akwụghalị ya wee jekwa ndị befa wee kpọ ya dụsị anya ọdụ ọ nata continued the same thing ịghọta. Olu one day ya akwụdokwa ya na nke ọzọ. According to neighbors, no these two men ka ya na ya na-abụ na-akwụ consistently like oge ọbụla ịfụgo ya na onye a ịfụ ya na onye and na fa na-abụ maala onwe fa ka ndị befe gwasịala ya okwu ya wee tinye mmadụ wee rekọdụkwa ya na those men ya wee wejele ndị befa wee sị ha na ya anụsigo na ya chọrọzi. Ọ sị m ọkwa na ya na-ayị ya ka agbasa ọjụ ka a gwasị papịa na-ayị ya ajụ wee wepụ okwu kọt wee gbasa afa. Ọ sị m ọkwa na ya ewesị na ọnya ga-edudo nwa na o nwere ife ya esiri ọnwụ ka adudo nwa mana dutu ụdị ọlụ ya na-alụ ndị kọt sị nwaanyị adudo nwa ya wee gba nkịtị o wee dulu nwa. Ọ sịgba ozugbo ya divorce cha this woman na o mesịrị 1 year one of the guy nọbe ya ka one of the guy nọbalị ya na ọmụtagolo the guy ụmụ na-abụ na ịghọta na ya mụrụ ma the other guy ọ ka na-evisit na ya mụrụ mana ife ya ji wee wepụta okwu ebe a bụ na adị ya nwaanyị to 13 years going to 14 years. Ọ sị m na ife this man nọ na-akụ nwunye ịmara ife bụ dugaduga ịmara ife bụ dugaduga na ọ na-akụ ya ife tinka kọlọpan ya ọkụli asị ụzọ sọ kwụsị anya ife iru nwaanyị a. Ọ sị m adị ya nwaanyị wee bịa wee daa n'ala wee na-ayụ ya si anya biko maka na ndị befe wole iwe na ọ hapụrụ nyanwa wee jenụba nwoke ọzọ andị n'ogerefe ntị na ya na ndị befe adọrọ na mma. So na o nwere ebe this woman ga-agbaji ịghọta kịta andị n'ifele na-eme ịgbapụta na diduto ife o mere. Ọ sị m nne adị ya nwaanyị wee bịa na-ayụ ya si biko ka o je gbalụ mami ọgụ na this man ga-egbukwe nie mami apụtanụ mami asị na ya ma mpụta na ifele ga-eme ọkwụ na-afụgo. Sị m nne n'ike kwụrụ ọtọ gwa ya na ụfọdụ ndị mmadụ si na ya nwere right ịgbalị ọgụ duto nwa ya n'eziokwu na nwa ya na mami ya dị emegbu ya mana ihe ọ na-afụ ebe ahụ abụrụ ihe nwatakịrị kwesịrị ị na-afụ ịghọta na denu na nwunye na-emegbu nwa abụrụ nke ya kpọpụta ya kịta ya na ya na-aba afịọchawakwa maka na enwere ike ịnọ ka emegbuo nwa ya na ya mụrụ ife a ga-eme ya mụrụ nke a ga-eme ya wee sị ka nwalefe ndị mmadụ lụ. So nwanne m kedu ife ilu ọnya jee gbalụ n'ụdị suman ọgụ maka ajụba m ya sị a keki ga-esi gbalị ọgụ na ya mụrụ ma ya ji ego ụmụ okorobịa ka echenye n'ụzọ kụnya dugaduga ma ọnya nwe jeche enye n'ụzọ kụnya dugaduga akwa ịghọta kịta anụnwa mana ife nwunye emelie deserve kịta anụnwa ije buli isi etinye n'iha ike gwụrụ mana this woman o deserve ihe a na-akụ ya na deserve ya achụkwa onye arọ ka dị ara aja mvole mvụ ihe afọ isinyelu oyi enu
mgbe ị nọbe di gị na-amịghalị che na ibongi bụ ife niile, maka na ama m nọ ibongi ka iji wee hapụ di gị, ọ da enwe efe, ọ da eme ihe niile. And ihe a na-eme na many family, nwere ife ọzọ o ji hapụ di na-abụghị ọ da enwe efe for ha, ọ da enye ibongi etu o si wee chọọ. Mana ole aka na ogoli ga-enwe efe niile dị n'ụwa ị na-asụ gị ibongi. Ọ bụrụ na ị da enwe efe na your marriage, mark time iji wee na-emete nwunye gị mma. Ọ bụrụ na Saturday bụrụ Sunday, that time you wupụtalie time ruo onye aka very well. Ịma na every Friday, every Saturday, nwunye gị amagolo ife ị ga-eji eme na ị ga-ewelu ya n'ebe afọ ọ chọrọ, o welie na-enwelu gị ndidi. Mana ịbịa were ọlụ gị niile buru ụzọ, which is okay, mana ọ bụrụ ọsị abụ na ịmanye nwaanyị gị na attention. Mana ibongi abụrụ ife niile o. Ibongi abụrụ ife niile, mana ọ bụrụ ya bụ na ị ga na-akwụsị nwaanyị agụụ anụ arụ like that. Maka nwere ife ọzọ mfụ n'ihe a na-abụghị you don't have time for this woman, which I told him. Ọ sị m n'eziokwu, o wee choose ibongi over you. Woman abụrụ ajọ mmadụ, nọ na-esogide ụmụ nwoke na-asụ ya ibongi ọfụma. Amara m ife ị ga-eme o, amara m ife ị ga-eme, mana ịchọọ m nsị gị bidogodu ịgwa the lady na ngwa gị ga na-abịa holidays na be gị, ọ bụghị ya tago iwe nwee ike na-monitor nwunye gị etu o si take care of her. Sometimes na-abịa be gị na 2 weeks, na-abịa be gị na 1 week, ifu etu nwunye gị ga-esi na handle and ọbụrọsọ ụmụaka, ọ bụghị ya tago onwekwa ike stay away from mama ya iwe mmadụ, because ị nwere ike na-asị na ị ga-akpọpụta ya ma mụ ga-ekwe ka a kpọpụta ya. Daalụnụ, ka ọ dị n'ụbọchị ọzọ.